Ekelekwe m ndụ isi na-egburu m ogele ọkụla ya eme mmanwụ nso ụnụ bịa chetakwa na enwere ndị sa imeme na egwu atụrụ anyị ma ncha ya ka m ji ebulie esi m na ngwu ese ite na ngwu ha ka ogwu si apịa na ngwu ha ka ogwu si eze ite ọnụ m na ngwu ekwuo asị m a ga-ekelere m Ifeanyị Chukwu Ifeanyị Nwasịka Ifeanyị Nwasịka Ifeanyị Nwilobiasịka ekene anyị echetago ndị agha sa imesiwe ha ike ya hụ Chijioke nwe emelọnụ Chijioke nwe emelọnụ Chijioke nwe emelọnụ ahụ Chijioke Victor nwe emelọnụ atụmakpụrụ agọzi ego na ngọzi ego n'otu gọzi ego chikọzi ego ihe na-emere ihe ga-emere gị ihe onye sala nna ga-adị mma nke ị ga-adịrị ya mma maka onye efe nna ya ọ ga-adịrị ya mma maka iwu Chukwu ziri onye safụrụ nna ya ma bie ndụ ogologo akwụrụ ga-agọzi gị nne m ga-agọzi gị n'otu ga-agọzi gị nne m bi n'orie ga-agọzi gị rasị nkwụ ga-agọzi gị ọ ga-enye gị na ezinụlọ gị ogologo ndụ na ahụ esi ka ọ bịara egbu unu ga-egbu onwe Viko nwoke Chijioke nwoke Chijioke nwe emelọnụ nwa ozuo mba ihe zuo mba ọnụ mba niile amara nwa ozuo mbụ ọ ga-adịrị gị mma Chijioke ọ ga-adịrị gị mma ekele onye ọmara sị ike ekele agwụ ya ncha Chijioke gị isi okwu ga-ese ite ọkwaghị ụsọ mmanwụ niile na mbụ enwetara akụ ga-ese itebe ọkwaghị ese ọkụ ghara ite abụọ ite ihe dị ite n'ime ga-ese ite anyị kelere gị dike ha ga-adịrị gị mma ụmụ ala niile nọ n'ụlọ ga-ejere gị ozi maka na enweghị ihe mere mmadụ aka ga-eme gị ihe chaa ha mere gbugbu ga-egbu onwe Chijioke ekelekwe m unu niile ekene ọ ga-agagagwadago Chijioke ekele nje ọgado ọ ga-adịrị gị mma ekele onye ọmana sị ga ekele agwụ ya ncha ntụnụ chọjọjere m Chikwado Chikwado nwoke kwado nwaanyị ọ dịrị ya mma onye Chikwadoro mmemme mma Chikwado ọ ga-adịrị gị mma ome ka nna ya anaghị adị onye oyiri chacha anaghị agba ma ọ bụrụ egwu obugo ego ọbụrụ nkara akwụkwọ agụta nkwadoro ala ya pụtawa ọbụrụ nkara akwụkwọ Chikwado nwa Chikwado nne Chikwado nna Chikwado ụwa niile Chikwadobe ọ ga-adịrị gị mma ọ ga-agawu oke ebere bụ na ahụ nkọrọ na-adị ihe na-eme karịrị akarị ọ gaghị ụsa anyị mere otu n'ihu eji anyị anyị nọ na ngwogwo ọsọ nwa bụ ngwu mma ghọrọ na ya nka onye na-eme anyị na-eme onwe ya anyị echetazie na obere nwa Chibuike nwa afọ ihe so ọkwa gị soro ala ga-adị mma ọ nwụrụ ndị na-anata oyibo ma onye uru ala n'aka ọsọ ga-adịrị gị mma kelezie osita nwoke ji nwatakịrị osi ihe isi n'ụrụ ala ga-eme ọfụma isi omenala nna gị agaghị ana isi na omenala ga-eru gị aka ihe dị mma ga-adịrị gị mma ọ bịa dịgokwere nne gị mma kedozie maka ọ na-ele nwoke ọ na-ele nwaanyị ele nwoke ọ na-ele na-aga nwa obi efu na na-ele a na-ele obere nwa dị ka nna ya ọka mmadụ arụgara dị mmụọ ebu dike na-atọ aja okwu ihe dike na-eme dị ya n'obi a na-ele ịma na Chineke ji obi dike na obi dị mkpa n'aka obere nwa ọ ga-adịrị gị mma ndị agha so n'ụrụ ala ga-ebidokwe nga atụrụ ebido eze winchi onye enu ndị ụka sịrị na ọ ga-ana ya ka i mere bido n'ezi oje winchi ihe i mere akarịa na anyị ga-enye gị ekene so mmụọ alagazi ego mmụọ agazi ego elegazi ego alagazi ego ọ ga-adịrị gị mma eze winchi oge ojoro gị ọ ga-adịrị gị mma obere nwa dị n'ala nna ga-adị mma ihe i mere Chukwu ga-agọzi gị ene ngọzi ego agwara gọzi ego rasị gọzi ego ndị otu gọzi ego onye ji ala nna ya ga-adị mma ọ ga-adịrị ya mma Chijioke nwa m bi obere nwa Chijioke bi aka ọ bụ na-ekele gị ọkụ ghara ite ogbo ihe dịrịta n'ime esa ekele gị maka ọ ga-esa ịkwadobe na ọ ga-adị mma ome ka ahụ n'anya ome ka nna ya
onye ọbụla ga-eme ka nna nwere ya maka nwa agụ ga-eme ka agụ nwa agụ ga-abụrụ agụ nwa eze ga-abụ onye eze nwa ọgaranya ga-eme ọgaranya onye ọ ga-adịrị ma ọ ga-adịrị ya mma mgbe ya na chi ya jiri pa maka ọ bụghị onye buru ụzọ ọlụ nwaanyị na-ebu ụzọ amụ nwa ọ bụkwa na onye buru ụzọ gaba ahịa na-ebu ụzọ ọdụrụ ihe niile na-asị n'aka Chukwu eze ọ ga-adịrị gị mma ọka mma oyibo anọ m na ngwa okwu nwa sị m ọ bịara ebe unu ga-egbu onwe ihe ọma ga-adịrị ụnụ niile mma anyị ekele ụnụ dịka oru si were ekere ala wee chọrọ elu jame anyị na-eme ya bụ omenala ka ọ dị mma n'anya ọka mma oyibo aka mma oyibo letakwa maka aka okwute alụsị dị ndụ ekwuru m okwu ọ dị m ọ ga-adịrị gị mma ihe onye na-eme esi eje ihe onye na-eme ka ya eje ihe onye na-eme ebu ya eje ụmụ okoro ndị ọgọdọ ugoro igbo kọsụ akpatakpo ndị mmadụ ekwu okwu mmụọ ọkụ ndị mmadụ eme ihe onye na-eme ebu ya ajabe akpatakpo gbawere enyi bịanụnụ ọ bụ ikiri azara Aku kamu mulai nombak, makanya ngomongnya kayak sandrum. Ya udah.